Bombastic side eye. More like to be but happen bia na enwere ezigbo good news m kere gị bia. Na, ịmakwa last week ka na apụ. A meje nke enyi m nwanyị. Wee fu ba na etinye na enidiri workers. M wee tinye afa gị na ya. Nna m guess what? Afa gị pụtara ya. See. Eme screening kita ya ka ju obere ikpo gị. Afa gị pụtara ya. Eziokwu ka nna bịa ka ọ bụrụ screening. Na kuziri gị na mbụta hapụ. Put on be ya. Chita akpọ ụkwụ gị hapụgodu ruo ya ama. Cambonyala. Yeah? Nna. Yeah. For once in your life. CK. For once in your life. Nna nwa kịta ise na mmadụ ya. YouTube them. Ndị ọrụ anyị. Ekumbe. Anyị zukọsi ya. Chelu eba. Hey, ekunume. Udo. The choosing ones. Hey, ụmụnne m, unu erutego. Hey. Mama. None. Hey. Ụmụọma none. Ikemba youth Queen. Yeah. Ikemba youth Queen. Yeah. Let Ikemba youth Kwezono. None. Mụ na di m na-ekene ụnụ otu anyị si wekpu ụnụ okwu ọ na-abịaza anyị maka na ọ dịrọkwa izi na akpọrọ okwu aza na-asị ụnụ demenụ onye na-asị ka ụnụ ha wee hapụ ihe niile ụnụ na-eme na mbụ ụnụ wee bịaza anyị okwu n'ụbọchị nke taa. Ana m asị ka Chineke onye pụrụ ime ihe niile gozie ụnụ ma ụnụ na ezinụlọ ụnụ ihe niile ụnụ na-eme n'otu n'otu n'aha Jizọs Kraịst bụ onye m ndị ji eko Now. None. Ikemba you take name uno. Ikemba you take name uno. Ikemba you take name uno. Dalo na. Unu ma bia jina ka na lewa. Ama na ebe ma address sigun. Mana ka nkọwakwala unu ebe jina ka na lewa. Ọ dịkwa izi. Mmadụ wepụta volunteer onwe wee lụọ ọrụ obodo. So nye ka nji wee ụlọ ebe wee lụọ arụ anyị wee wepụta ịgba. Sikunu ba n'ime oge wee na-achụ ndị herdsmen na ndị Boko Haram. So mana nkwa na-ekwu unu n'ime ewu. Enwekwu nsi wee jee ọgụ a. Enwe anwụ n'ime mba enye aka solu ndị bụ unu wee nie the person ọfụma aka sị ka mmekọ unu nwalụ anyị ana obodo anyị kedu ihe na-eme ịmara ife bịara anyị volunteer onwe anyị volunteer onwe anyị ka anyị jebe anụ ọfịa je gbaba ndị bandit Boko Haram niile volunteer ya unu anyị ncha efuru nchekwu onwe nya nkwa gị mmadụ ma ebire n'ebe ị nọ ya onye si n'ọrụ ka anyị nweta ndị adịkwa very happy ọzọ chukwu nye anyị na-enye ndị obodo na-ejebata ọka mma agbagọla usi ebe a na usi anyị na-esi ebe a na-aga n'ihu Bombastic side eye. na-aga n'ihu na-aga Mana woka dalo damo navago, onye dalu gamana navago. Woka dalo damo navago, onye dalu gamana navago.
Up, chupia, mudi. Is your brother? Go for bit.